Emechaa, ọ ga-akọwara gị onye ọ bụ. N'ụbọchị taa, anyị ga-agụ ukwe eji efe ana nna anyị. Ya ewutekwana unu maka na obodo anyị nwere ka o si dị, mana anyị ga na-agụkwa ukwe eji efe ana nna. Ịghọtago? Ka ọ wee dịkwa ka a na-eme maka ụmụntakịrị na-amaghị agụ ukwe eji efe ana nna anyị. Gbakọtanụ ka unu nụrụ ya n'asụsụ Igbo. Nwada, ngwa, kọwaa onwe gị. Ndewo, ndị ọma njibiri. Aha m bụ Oriakụ Uju. Ọ na-atụ amasị m ihe gbasara asụsụ anyị, ka anyị na-eme ka ọ na-aga n'ihu. n'Igbo amaka. Ị bụrụ nwa afọ Igbo, na-asụ asụsụ Igbo. Ị bụrụ nwa afọ Igbo, soba asụsụ eji mara gị. Ana m asụkwa Igbo. Igbo amaka, asụsụ ala nna m. Ana m asụkwa Igbo. Sụwakwa n'Igbo. Hụ na anụ gị ya. Nwaada a, o ji degree dị iche iche n'asụsụ Igbo, maka na ọ bụ na ị marọ na a na-agụ Igbo a gụmie ya agụmie ka o wee nwee ike bara anyị asụsụ anyị amanwụ, maka na omenala anyị bụ njirimara anyị, na asụsụ anyị bụkwa njirimara anyị. Ngwa, ka anyị kwee ukwe a, sonyere anyị. Kulienụ, ụmụ ibe, zoku nke Naịjirịa, ife ala nna anyị n'ịhụnanya, n'ike, n'okwukwe. Ọrụ ndị dị ka anyị rụrụ gboo agaghị laa n'iyi. Ka anyị were obi n'ike fee otu mba jikọrọ, nwee ọnụ udo n'ịdị n'otu. Ọ Ndewonu, ndị ọma ndị Ka anyị gụkwa ya ọzọ ka ị wee ghọta ihe anyị na-ekwu. Ukwe eji efe ala nna anyị nke ịbụa, ka ị wee nwee ike ghọta ihe anyị na-ekwu. Ngwa, anyị ebido. Kulienụ, ụmụ ibe, zoku nke Naịjirịa, ife ala nna anyị n'ịhụnanya, n'ike, n'okwukwe. Ọrụ ndị dị ka rụrụ gboo agaghị laa n'iyi. Ka anyị were obi n'ike fee otu mba jikọrọ, nwee ọnụ udo n'ịdị n'otu. Ndewonu, ndị ọma njem ọnụ. Udo na ịdị n'otu. Otu a ka ọ dị. Biko, ekpere anyị bụ ka udo na ịdị n'otu abịakwa n'obodo anyị abụ Naijiria ọzọ, maka na agwọ nọzi n'akịrịka, mana onye nwe anyị bụ Chineke ga-enyere anyị aka. Anyị nwere okwukwe. Okwukwe ka anyị ji agụ egwu a, maka na ihe agasago, ihe emebigokwe o, mana anyị ji okwukwe kwere na Chineke ga-emere anyị ebere, nyere anyị aka n'obodo a bụ Naijiria, ka ihe gawakwa ka o si aga. Ise. Ịghọtago? So anyị hụrụ gị n'anya dịka ị na-amụ asụsụ Igbo. Kaba arụ gakwa egwu ọzọ ka ịmụta ya, ọ na-atọkwa ụtọ. Ịghọtago? Ndewo na ụmụ Igbo. Ndewo na ụmụ Igbo. Ndewo, ndị ọma njem ọnụ. Mbọsị ọzọ, ọ ga-akọkwara gị ihe dị iche iche, maka na degree o nwere na asụsụ Igbo mma mkpọkọta nwa ya obuka obuka. Ọ gụgara akwụkwọ Igbo a gụmie ya agụmie ya, ka m ji sị ka ọ bịa nọnyere anyị n'ụbọchị taa. Ama m na o mego gị obi aṅụrị, maka na mgbe ọ na-amụgosi m egwu a, dịka onye gụrụ Igbo gụmie ya agụmie, ana m enwe aṅụrị. Ndewo na ụmụafọ. Ehe, o nwere ihe ọzọ ị nwere ịgwa ndị Igbo? Ihe m nwere egwu unu bụ na asụsụ anyị amaka. Ile anyị hụ na asụsụ anyị na-anwụ anwụ, mana asụsụ anyị agaghị anwụ. Igbo ga-agba mgbọrọgwụ. Amị. Ọ ga-agba mgbọrọgwụ. Amị. Ọ ga-atọ atọ. Amị. Anyị jisi ike na-asụrụ ụmụ anyị Igbo. Ise. Otu a ka ọ ga-adị. Ise. Ndewonu, ndị ọma njem ọnụ. Ụmụnne m, unu anụgonu ka o si wee gbatakwụrụ. Unu anụgo onu onye nkụzi Igbo, onye nkụzi Igbo gụmiri akwụkwọ agụmi. So ka ọ dịkwazianụ n'oge ọzọ, anyị ewetara unu ụdị egwu a na agba nke ịbụa. Ndewonu, ka o mesịa. Ka emesịa.